cha Igbo kwen. Cha Igbo kwezuonu. My name is His Royal Majesty Eze Ndị Igbo, South Africa. Obi of Gauteng, South Africa. King of Nigerians and Igbos in South Africa. First of all, I will start using Igbo language so that my brothers and sisters at home will hear what I'm saying. Why? Kedi fegeme video na circulate ebe niile. A lot of video na circulate ebe niile. And na circulate a lot of video all over the world. Ihe gbasara ndị Fulani na-abata ana Igbo. Ndị Boko Haram na-abata ana Igbo. And ha ji abata midnight. Ha na-abata ana Igbo midnight. Why? Ha bata, ha achọ ebe nwere nnukwute ọhịa ojii banye n'ime ejeze biri buru ma AK-47 everything debezi ebe ahụ ha ga-eji wee gbu isi ndị Igbo. Wee na-achụ vidio a na-aga ụwa niile. Anyị enwezikwere governors na South and na Southeast. Ihe ndị a wee na-eme ka ihe ndị gọvanọ na-ekwu maka ya. Ha chọziri ka egbuchasịa ndị Igbo ka ọ bụ meseji na na-asakileti ọ bụ asị ka ọ bụ eziokwu, maka na mmadụ ada anọbe nọpịa mkpramụ. Ọha na eze ndị Igbo na Nigeria ọ nazikwe because na ndị a na-emekarị ha accuse na ha na-eri bribe. Ha general go bribe fọka ị na-akparie. Nne ya Nwodo ọnọkwa ya, secretary of ọhaneze ọnọkwa ife ndị a na-eme. Kedu ihe ndị eze nwere n'ala Igbo na-ekwu? Because ebe nwata na-ebe akwa na-arọ ga nne ya nọrọ di ya, nna ya ọ nọrọ di ya. Ọgụnụ kpatara dat na ndị Yoruba ji wee fọmụọ sekuriti nke ha all the Yoruba land. Ndị ọha na eze na ndị gọvanọs enweghị ike ịfọmụ sekuriti nke aka ha. Several times ha bụrụ nke ha jere ime meeting n'Enugu sikwa otu awa gbaa ọsọ. Na-ekwukwa ọzọ onye unu na-anụ onye ya bụ His Royal Majesty Igwilo Eze Ndị Igbo South Africa, King of Igbos and Nigeria in South Africa, all Nigerians living in South Africa. Obi Gidigbam Anweyado, the traditional and spiritual leader of the whole Nigerians. Ana m asị kedu ebe abịa na Anambra, kedu ebe Obianọ nọ a na-ebupụte ndị Fulani na ndị Boko Haram na Anambra steeti? Abịa na Enugu steeti, kedu ebe gọvanọ ugwu anyị nọ a na-ebupụta ndị Boko Haram na Fulani herdsmen? Abịa na Ebonyi steeti, kedu ebe gọvanọ Ọmaide Mike Ọkpai, kedu ebe ọ nọ ife ndị a na-eme? Kedu ebe gọvanọ Hope Uzodimma nọ ife ndị a na-eme? Kedu ebe gọvanọ Ekezie Ikpeazụ of Abia steeti nọ si ife ndị a na-eme? Mmadụ ọ nọkwa na ya? Ọ bụ otu a ka unu si aja achị anyị? Unu nuo olu m, unu nye reply, unu ga-enweta m na YouTube His Royal Majesty Igwilo. Itighara His Royal Majesty Eze Ndị Igbo South Africa, ị ga-enwe m na YouTube
maka na mmesịa ị ga-afụ na YouTube, Facebook, ebe niile. Mana asị ka m jụọ ife a na-afịa ọnụ ọ bụ eziokwu, kedu ife unu na-eme maka ya? O ji buruzie that na the government of APC ga-ebukọrọ ndị Boko Haram and Fulani herdsmen bịa wuo n'ala Igbo niile ka egbuchapụ ndị Igbo with AK-47. Onwekwuo ana m afụkwu ma egbe a na-arụ mana ahịhịa eji akwụnyere ewu, ahịhịa a na-akwụnyere atụrụ, ha bịa ezosie ya ebe asosi ya mana akpa garị mana akpa rice. Ndị emere sometimes ndị polisi nwana ji enweta ha, a na-afọpụta ma machine esuo na seat moto AK-47 R5. Ebee ka ihe ndị a nọ na-eme? Ụmụ okorobịa n'ala Igbo na-eti mkpu na-ebe akwa, ndị nne ndị nna na-eti mkpu na-ebe akwa, our leadership, our leaders agbachi nkịtị. Nnamdi Kanu na-eti mkpu, mkpụrụ onye ndị Biafra na-eti mkpu, ụmụ Igbo na-eti mkpu worldwide, ebe niile. Ọgụnụ na-eme. Kedu ihe gọvanọs anyị na-eme? Ndị gọvanọs anyị ụnụ abụ ife ajụna, ụnụ amazi unu bụ ndị Igbo, ụnụ amazi unu Biafra. No matter how politics you play, you remain a Biafra. No matter how betrayer and saboteur and Pharisees you become, you remain a Biafra. You remain only Igbo. You remain south and southeast. You remain Ohaneze or Igbos. Ejikwa n'ụtụtụ achụọ ego ojii mgbe Chineke ejibere, maka chijie igwe nhutezi ego ojii. Ka anyị kwara na onwe anyị gwuo gịnịzi ka ndị Yoruba ji ejikazi anyị nwa ife wee mara na a na-egbuchapụ ndị be ha, fọmụọ sekuriti. Ndị gọvanọs anyị na-aza onye si memba a na-atụ sọsọ Buhari egwu na ndị Fulani herdsmen na ndị Boko Haram. Unu na-atụ ha egwu. Why? Abịa na ndị na-akụzi gọọmenti ọsọsọ Yoruba, ndị Igbo a na-ekwu okwu. Ọ bụ ịchụ egobe ka ego ọkarịrị ndụ, ego ọkarịrị mmadụ, ka anyị ga-eji na-ekpọ nwa anyị ndị Israel Hibru, mana anyị adịghị eme ihe ndị Israel na-eme. Kedu ihe ndị Fulani herdsmen na ndị Boko Haram ga-eji wee bịa gbuchasịa ụmụ Igbo? Ụra na-egba nkịtị, a na-egbupụta ha, na-aghasa, na-adụrọdụrọbụ ha. Unu a na-enye ha land. Anụgo na Abakaliki enyego ndị Fulani a lot of land. Unu ọgụnụ mere nke a. Kedu ego na-enye unu karịrị ndụ ụmụnne unu? Kedu ego na-enye unu karịrị ndụ ndị Igbo? O ji onye na-anajikwara onwe ya. Akwa ịma ijide mmadụ na iji onwe gị. Ada agwakwa ọchị ntị ahịa ezu na kama na ọsọsị ọ na-agba. Ada agwa onye tara ndụdụ ya ṅụrụ mmiri kama na mmiri gụwa ya ose fụọ ya ụfọ ṅụrụ. Mmiri dọ na-eju ka dọkwara nwamkpi. Ejiri kwesịkwara na ọkpụrụkpụrụ okiriko ya. Anyị agaghị anọcha bụrụ eze na mba dị iche iche. Ọ bụ eziokwu na obodo a m nọ n'ime mbụ eze Igbo ebi m ọfụma, o nwere ife na-eme, mana kee maka nne m, kee maka nna m, kee maka ụmụnne m nwoke, kee maka ụmụnne m nwaanyị. Ọ bụ eziokwu ọ daa n'ọgụ na m agaghị eburu egbe ma ọnwụ mma bịa ọgụ, mana ekwesịrị m ịsị ụmụ okorobịa binienu, jee n'ichebe nche. Ebe unu fụrụ trela, kwụsịnụ ya, mee ka enishi ọnụ saachịrị ma garị, akpa garị, akpa beans, ihe niile. Chụtuo na onye ọbụla n'ime meshin ọbụla unu afụrụ a na-ebunata ala Igbo tupu mpepe. Ọkada niile a na-agba unu organize attack force ka a na-akwụsị enyi ọkada ma ọ bụ onye Igbo ma ọ bụ onye Hausa, maka na ndị Igbo laikiri ego too much. Ha nwere ike ire onwe ha. Ọ bụ onye Igbo, ọ bụ onye Hausa, ọ bụ onye Yoruba, mana si mee through diplomatic way, through democracy. Search ya all the machines, more especially the seat. Mana ebe ezoro AK-47 R5 na ụmụ egbe dị iche iche ma peso
ọ ga-enye aka na-enwudekwuzi ma ndị oshi ma kidnappers. Nke m dị iche bụ aja afa. Nke m dị iche bụ aja afa. IPOP na Mazob ama na fight for Biafra. Unu anọrọcha na-erie na-ebuka ego anyị na-eje ebuje na mba ụwa nọrọ a na-ebuchasị ụmụ n'ọgọdọ ome ha na-akpa ma unu agba private jet unu gbafusie. Ndị gọvanọs unu kwụsị ịkpa agwa ụmụaka, unu kwari onwe unu ugwu. Unu fọm task force ka ndị Yoruba. Unu mechie na ihe a. Ọ bụrụ na asị unu ekwuo ndị Igbo niile na mba ụwa na ihe a na-asaklet bụ asị, ọ bụrụ eziokwu unu mee ihe dị na ya. Unu achọzi unu ka eji bụrụzie gọvanọs a na-ebubatara unu ndị Mali, Boko Haram na Fulani Herdsmen, na-ebubatara unu Niger, Boko Haram na Fulani Herdsmen, Cameroon na ndị nke nọ anọ a na-abịa ka egbuchapụ Igbo maka na a na-ekwu Biafra chọrọ inwere onwe ha. Ọ bụ ihe arụ ma Biafra nwere onwe ha. Sudan dị, South Sudan dịkwa na nwere n'onwe ha. Igbo chegharịanụ, gọvanọs ndị Igbo chegharịanụ. Ọha na eze unu hapụ Ghana mosgo a na-ebinye unu rụọ ọrụ darụ ọnụ. Unu kpaa agwa dịka nna. Onye unu na-anụ olu ya bụ His Royal Majesty Igwilo, eze ndị Igbo South Africa, King of Nigeria and Igbos, eze ndị Igbo Biafra. Onye unu na-anụ olu ya adị m eme nkụja maka na ọ bụrụ na m gụrụ akwụkwọ unu gụrụ m ga-achị Nigeria. So ihe unu na-eme amazụ unu mana unu mara amara na egbuo ndị Fulani Herdsmen ma ọ bụ ndị Boko Haram gbuo onye Igbo ọbụla ma osu. Unu wa governors, ọhaneze leaders, ex or present one, anyị Igbo agaghị aba unu na ndị Igbo. South and South East, anyị Igbo amaghị aba unu na ndị Igbo maka na anyị ga-eji okwu tetugbusie unu, chụọ unu ọsọ na unu enwere isi. Unu bụ Judas. Unu bụ Judas Iscariot rere Jizọs. Nụrụ mkpu ụmụ unu na-eti, nụrụ na akwa ụmụ unu na-ebe. Nne ya nwe odo, nụrụ mkpu ndị Igbo na-eti, nụrụ akwa ndị Igbo na-eti. Ndị gọvanọs of anyị Igbo, nụrụ mkpu ndị Igbo na-eti. Anyị unu ji bụrụ gọvanọs. Enwere ndị bụ gọvanọ ndị PDP. Unu niile ọ bụzi APC. Unu bụrụgoro APC. Unu a ga-adụ oyi asị gị dụ ihe n'anya gị, ga-etinye ihe n'anya gị ka ikpuo isi. Asị gị mapụ na unu elu ka ị nwụrụ, ị ga-amapụ. President Buhari sị gị jee jọmpuo ocean beach Lagos or beach Port Harcourt, ị ga-amakpu ma River Niger. Asị gị si na briji River Niger briji makpuo River Niger, ị ga-amakpu. Ka ihe na-eme ndị gọvanọs anyị adị ke na otu a si gbasịsịa wuked bụrụ wuked na-ejegharị. Onye bịa tụọrọ m vootu ịtụziere onwe ya ga-eme. Lee Anambra today, ihe niile Peter Obi rụrụ onwezi nke Obianọ na-arụ. Ihe ọ na-eme bụ First Lady Mrs. Obianọ, Mr. Obianọ, Chief Obianọ na-adọrọbata ọgwụ. Onye siri Anambra jee America, ndị nwere billions trillion adịghị corrupt, jee esi na ọ na-enye ndị ogbenye aka. Wana ndị ogbenye nọ na Anambra steeti ọ na Igbo niile, or even not the whole Nigeria. Onye na-enye aka ebe ọ na-eje anya Pharisee. Ihe niile Peter Obi rụrụ ka Obianọ jidere destroy ya na Anambra steeti. Ụzọ nke omena ọ rụọ ya 1 kilomita hapụ ya, nke omena 1 kilomita. Olezima ojiji mmiri politics mana ọchịchị agụbago niile kemgbe onye jụrụcha ihe ndị a. Ụnụ gwa Willie Obianọ aṅụzire mmanya ya binie n'ụra. Willie Obianọ, Gọvanọ Willie Obianọ, mmeti executive iwu Gọvanọ Willie Obianọ binie n'ụra. Se ebuzire ndị Anambra. Enough is enough. N'ihi na mụ onwe mgbe onye Anambra abịara ya 100 days. Ihe watch ama ọfụma ị ga-afụ ma abịara m 100 days.
Chimamanda Adichie nyere lecture the day of your day. The next day your wife celebrate. Oh, to si jide go Anambra na agbari. Ime nwunye go me, imecha nwunye go mecha yo ime. Agụna bụ nke a mmadụ ọnọkwa na glory a na duo enwekwara advisor na glory na-adụ nwoke ma ọdụ. Enwekwara ndị na-adụ advisors na-adụ Willie Obianọ n'ọdụ. Ọ bụ eziokwu ha ga-enwekwa maka na ndị aṅụcha mmanya. Kọsi ifu Willie Obianọ ị ga-afụ na ọkwụgo ọtọ ka n'oke mmanya ọ na-aṅụ. Chegharịa unu ekwere ka egbuo ndị Igbo ọzọ. Civil war kwesịrị ịtụtụ unu lesson. And amajikwere ọgụ gara eji mgbanwe gara ije ọgụ. Anyị ga-atọ na Nigeria kete loan ha ekere onwe ha hapụ ndị Igbo hapụ South East. Ihe ọbụla emere hapụ South East. Unu asa anyị kọntinuo jee nọrọ bụrụ a member of soro nọrọ na Nigeria. It's a taboo. Complete nonsense. God forbid evil. Nigeria enwezi isi. Because they nwere too much ethnic group. President Buhari bara ọchịchị were sọsọ ndị Hausa tie gbanwee gburugburu. Mana Goodluck jere na-aza yes sir. Ruo amajiri were ndị Hausa ma Yoruba mee ha employ mana o ruo n'oge nke President Buhari ọma na Hausa ka ga-eme employ. I'm not against APC. I'm not against PDP. I'm not against President Buhari. Mana ndị na-akọs ihe a ndị chief staff na ndị advisor ha. Maka na President Buhari akataghị arụ ọ bụ ibe niile ka ọ ga-amasị. Mana ndị Igbo saa anya na mmiri ndị gọvanọ anyị kwesịrị ịfọm sekuriti. Otu Yoruba si fọm asaịn ya. Ọ bụrụ na ọgụ si n'ọnụ ọgụ ka a gbasịa. Na iji aghụghọ gbusie unu ndị yutu ndị Igbo dịnụ nkwadobe maọbụ ezi Igbo South Africa na-asụ unu kwadonu cherenu chebirinu ha. Anyị nwere mbuwe nkwụ mmụọ nọ na mba anyị ga-etigbusi ha bifo ha amara ya. Anabe nna anyị ga-etigbusi ha because n'oge Biafra ha emere ihe. Oge ha winiri Biafra civil war kere ihe chụziri ha ọsọ. Ha ababaghị ọhịa ga-eri isi ha. Mana I wonder ha be careful n'ahịa dị n'ọhịa niile dị n'ala Igbo maka na arụsị Igbo ga-egbusi ha. Anyị nwere ife arụsị Igbo ga-egbusi ha. Ndị dibịa niile dị n'ala Igbo n'ọnụ mụrụ n'anya dịka ọkpọ. Ndị ọdịnala mụrụ n'anya dịka ọkpọ. Ndị eze kwuo n'okwu mụrụ n'anya dịka ọkpọ. Ịbụ n'eze a na-eme folofolo. Ejikwere bribe rifuo ọfọgụ. Ejikwere bribe rifuo ocheeze gị. Ejikwere bribe tipie ocheeze gị na ọfọgụ. Kwuru n'eziokwu ekwekwere ka egbuo ọbara onye Igbo ọbụla ka ọbara 1 million onye Hausa ma onye Yoruba into 1 million. Ọbara ofu onye Igbo ka ọbara 1 million Hausa and Yoruba. Nkwukwu ọzọ ofu ọbara onye Igbo ka ọbara 1 million onye Hausa na onye Igbo. Otu aga m ga-ekwudebe. Now I'm trying to say Nigerian government should not allow what is happening to happen. APC government under President Buhari, why are you allowing terrorists, Boko Haram and Fulani men to go and occupy all the land in the southeast of Nigeria to wipe them out? United Nations should wake up. Commonwealth should wake up now. African Union wake up. If anything happens, people of Southeast and South hold President Buhari and APC accountable. Because all these things now, every Boko Haram and the Fulani men, it's everywhere in Southeast and South to wipe out all the Igbos, to wipe out all the South, all the Biafra. That is their plan. They travel from north, west to the
Igbo to the south and southeast, midnight. Whenever they see any thick forest, they enter inside to occupy and started living. A couple started coupling their ammunitions because their brothers are in power. Our governors of southeast and south are harmless. They know nothing rather than to defraud Igbos or to take our mineral resources to overseas, to bank our money outside there. Crude oil is from southeast and south, but people are suffering. Our people are dying of hunger. They're sharing the money. The corruption now is the worst than before, but they're fighting corruption. APC is not fighting anything. COVID-19, what of the money they give all of you? Did you share anyone? But in South Africa, they share everybody. I received full parcel 2 times. I received full parcel 2 times in South Africa. But in Nigeria, they did not give anybody. Rather than they want to give only the Northerners. Why? Are we not one Nigeria? If you say we are one Nigeria, why must you abandon one side and give other side? It is abomination. Abomination. Our land will fight those who fight in south and southeast. Igbo land will fight you people. The land of Igbos, the power in Igbo land will fight you people. All of you will perish if you touch any Igbo man. You will never survive it. You will never remain the same. Your land will be destroyed. You will die by curse. And I curse those who kill any Igbo man. May the land of Igbos destroy your land. May the land of Igbos destroy you wherever you are hearing my voice. As in His Royal Majesty, Eze Igbo South Africa, King of Nigeria and Igbos, traditional spiritual leader, I am speaking. Be careful. Let us practice oneness. Love each other. No saboteurs, no Pharisees, no betrayers. Enough is enough. If people are fighting, give them what they are demanding. If you want to restructure Nigeria, restructure it. Nigeria needs restructuring. Because you people are marginalizing Igbos. And this marginalization will stop from today. Enough is enough. God bless Nigeria. God bless Biafra. God bless Igbo. God bless every Nigerian that living in South Africa. You shall live comfortable. You shall not die. May God bless you wherever you are in South Africa. Nobody shall take your thing. Nobody shall bring you down. Nobody. Only God. God said. Nobody shall say no. God, may God protect you. Wherever you are hearing my voice as a Nigerian in South Africa, may God protect you. May God guide you. May God reward you. May God return your good and bad to your own glory. It shall be well with you in the morning. It shall be well with you in the afternoon. It shall be well with you in the night. Sun shall not smack you by the night in the morning. Moon shall not smack you in the night. Nobody shall kill you. Death shall die. And your enemy shall die. Every powerless power shall die. Those who are carrying gun and knife to kill innocent people shall die. May God protect you wherever you are hearing my voice as His Royal Majesty, Paramount King of Nigeria, Eze Igbo South Africa, traditional and spiritual leader. I have spoken. May God bless you. God bless Biafra. God bless Southeast and South. God bless Igbo land. It shall be well with you forever and ever. He said,